Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Onye sinetọ na-anọchite anya ndị mpaghara Borno South, Sinetọ Ali Ndume, akpọkuola onye isi ala Tinubu ịkwụsịtụ itinye n'ọrụ iwu otu ọhụrụ ha mapụtara n'ihi ebubo akụrakụ adịgboroja. Osote onye isi ala nke ala anyị n'oge gara aga, Atiku Abubakar, eboola Tinubu ebubo ileghara anya nchabi ikpe ụlọikpe okpechọgwụ chabiri n'okwu mmekọtara mkpụrụ n'onwe nke gọọmenti ọchịchị kansụl banyere ego ha na-anata site n'aka ọchịchị etiti. Otu onye isi ogbogbo pati APC, Faruk Aliyu, akọwala pati PDP dịka nke na-anwụ anwụ ugbu a ma dụọ ha ọdụ na karịa ịfụnye ọkụ ha ka ha na pati ADC chịkọta ọnụ ma zọọ ọkwa n'ime afọ 2027. Onye sinetọ na-achịta anya ndị Rivers East n'ụlọ Senate, Paul Onyeso, efuola ntụtụta na ya na ụfọdụ ndị Igbo ya ga-akwagide James Onwike ịhapụ pati PDP ma sonye nke APC. Maka ọ dị, onye ọkaiwu Kenneth Okonkwo ekwuola ugbu a n'otu ụbọchị James Onwike ga-akwa amakwara irepụ steeti Rivers gaa n'aka onye isi ala Tinubu bụ onye nke ọchịchị na-egbu ka mmanya. Gọvanọ steeti Adamawa, Amadu Fintiri, enyepụla mgbaghara gaa n'aka Sunday Jackson bụ onye ụlọikpe okpechọgwụ mara ikpe ọnwụ n'ihi igbu onye Fulani na-achịgharị ehi nke bịara ịwakpo ya. A ga-echeta na mba US kpọrọ oku ka tọhapụ Sunday Jackson. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.